Sapiensia. Onye bịara obodo taa. Mmadụ obodo taa. Ịmanụ ya n'echi. Nakwanya. Onye bịara obodo tata. Mmalụ obodo tata. Ịmanụ ya n'echi. Anyị echeta azụ n'inu a maka ọnwụ inu ịbụọ ndị ọzọ jikwa mme akwa agụpụta. Ọ sị na ọtụ pam enwere ihe ọ bụ mana ọ na-aghụ a n'anya. Ọtụ pam enwere ihe ọ bụ mana ọ na-aghụ a n'anya. Ịma ihe ọtụ pam? Okay, amarụkwa m. Ọtụ pam bụ mmiri a na-atụ pam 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 na mmiri zosie n'ụlọ akanya. Abụghị ọya kama na ọ bụ ebe ike gwuru. Abụghị ọya kama na ebe ike gwuru uto. Inu ịtọ ọ zitere amaka sị na ọ bụ okenye mmalụ otu aka ọgọdọ siri ụmụaka gbara ọtọ. Jeje okenye anụkwa m ka ikwu inu a okenye je mmalụ otu ukwu ọgọdọ si ụmụaka gbara ọtọ. Ejiri akwa onye eji akwa ọkụkọ na-abọ wee gbara afa kwesịrị ka enyi ya ofu ka o rie ka o wee ma na afa na-agbara ya ọya ele. Onye eji akwa ọkụkọ na-abọ ma ịtọ wee na-agbara afa kwesịrị ka afụcha gị n'ofu n'ihe ka o tie n'ọnụ mgbe ka ị na-agwazi gị na afa ya ele ka o kweta. Onye nọkọtiwela akwa ịsa agbara ya afa agụ akwa na-agụwue emenasị ya na afa ya ele. Aja ewu ndebe, aja ọkụkọ ndebe, tụfịa akwa anyị edebekwu ya edebe. Tụfịa akwa edebekwu ya edebe. Inu ya kachara aka. Aja ewu ndebe, aja ọkụkọ ndebe, tụfịa akwa anyị edebekwu nke ya edebe. Aja ewu bụ aja mesị na onye sị na agụ na-echi ntị. O nwere anụ akpụrụ oku ọza bụ oli. Onye nụ na agụ ukwu ịmara agụ ngwere agụlị ịmara ndị Igbo na-asị na ọ da-anụ ihe na agụ na ngwere agụ na-echi ntị. Ị na-echi ntị bụ agụ. Inu a wee sị onye sị na agụ na-echi ntị na agụ na-echi ntị. Nwere anụ akpụrụ oku ọza ịkpọnugo ewu oku ọza gị ka efi ka ịkpọnugo ọza gị hoo ka nkịta ka mbụ ichie ekesi obi. O nwere inu na bụ sitekwa inu nke ịba sịrị na kama nwaanyị ga-ama mmanwụ ka ofeke malụ. Kama nwaanyị ga-ama mmanwụ ọka mma na ofeke malụ mmanwụ ahụ. Ọkpụ ozu na-eti igwe a na-eti ukwu ya. Ọkpụ ozu na-eti igwe a na-eti ukwu ya. Ife onye na-akpụ ozu ada n'ebe a ọ sị a na-ekene nwaanyị mụ nwa si na-ekenekwa akpakwurie. Inu nke ịba sị na ọ bụrụ na agwa onye mkpụmkpụ azụ okwu ọ bụrụ na ọ na-echi ntị ọnụ ha okwu ahụ si tie ya aka n'ahụ na-anụkarị ntị ihe. Onye mkpụmkpụ azụ ya bụrụ egbe ya pụta ya agaghị eji na ntụ egbe na-agala ọnụ wee fụ anụ ya ga-agbagbu hapụ ya. Ya afọ na anụ ya ga-agbagbu ya agbu ya osi ntụ egbe na-agala ọnụ. Ọya mere na ha bi nwere anụ ndị ọ na-agbagbu inu na-abọ dị n'ebe a si n'aka ya bịa ụra arahụ ga-arahụ esoghozi na nke a na-edozila ụlọ anwụ. Ụra arahụ ga-arahụ esoghozi na nke a na-edozila ụlọ anwụ. Ihe a na-asala efere ma elisie nri abụrụ maka nri eli na maka nke ya eri ọzọ. Igwe etuto toanị akpọ ya mkpu. Etuto toanị akpọ ya mkpu. Ịmalụ mkpu azụ ọwụlụ mbuze anị dada ọwụlụ mbuze. Anyị kenere igwe na ọnụ ahịa nwa ewu nne ya dị ndụ bụ elegisi wenatakwa n'ọya nwe ọnụ ahịa nwa ewu nne ya dị ndụ ọnụ ahịa anyị eli ya ma ihe kwesịrị ka a na-ekwe ya n'ọnụ bụ elegisi wenatakwa. Ịma nwa ewu bụ na-agịkarị afịa karịa na-eji ha okwute ene n'isi kara aka. Ejiri okwute ene n'isi kara aka. Okenye ka nka okwu abụrụ ndị mmụọ. Ekwe ọzọ na ndị mmụọ asị na nwoke na-eti nwunye ife na-akpọ ndị mmụọ oku. Na-abịa mba nke ahụ ma nne okenye na-eti nwunye ya na-akpọ ndị mmụọ oku. Ọ bụrụ ịtọ ekwe ọzọ ndị mmụọ dị na asị na
onye na-eti aka n'obi ọ na-egosi ndị mmụọ bụ ndụ adị ọlụgwere nọ oge nọ mana aka macha panja nwata na-akpa ndu ewetago bikenya na gịnị na ndị mmụọ ya apịa na ya mmadụ otu si ọkụ ya nwata na-akpa ọyị bụ okenye na-akpa ndị mmụọ ọyị onye nwa si na kama ya arapụ ụtọ ka ọ ya olu ya ọkpụ agadi nwaanyị wekọta agadi nwaanyị ibe ya enukarị ya n'ụta ka oli oyi n'otu besa nke a dịkwa mma maka na ọ nwere ihe ọzọ ikebere inu anyị tokịta a sị na ọ bụ ọ natara chi